It's Abama on the beat. Oye
pata ena sudi ajo ya na janu so ya na janu so obodi janu so ndobu ya na janu so obodi janu so mauna kwalo ndobu abusu janu so ya na janu so owi ke ya bogo ogwe abusu janu wasi bu Agana mana salam, balubolo. Oye gbele go balubolo. Wasi oye boye neje oye bude iko dikulo. Oye di masu ni we meniye. Emese ni masi. Oye go, weso kuya dojo. Abone siki jawa solo kuja takede biyeje. Wanda siki yejiwe ije. Oje tubanda tinagayo. Wabala bideje. Ida usoye. Esiki je wafugaya. Agbeko. Ajoso yeneje nuzo. Yeneje nuzo. Obodi januzo. Ndogu. Waji wele goneje. Waji bologu neje. Ndogu. Obodi januzo. Ajoso yeneje nuzo. Mauna kwala. Yeneje nuzo. Ogu debu bodi kayulanye. Wanda magana kamawa galiniye. Haba, iba, weta di ba. Oyi jẹlẹjẹ, odi ko yẹlẹjẹ. Gẹ́gẹ́ ní sọ́yọ̀ kuna kikwego. Gbẹ́gbẹ́ yìnbó na pàdé abúlọ́gbọ́. Oye lo money stop nonsense. Oye jẹ́go ti jẹ́. Oye jẹ́ kabula gẹ́gẹ́. Wẹ́túlú bẹ́ gẹ́gẹ́. Wẹ́tí múna wà láti láti. Wẹ́tí pàtàkì gẹ́gẹ́. Wẹ́tí tìrẹ gbọ́wọ́ ìkọlá. Wọ́n bẹ̀ fún wẹ̀fẹ́ tẹ́gbọ́dọ̀ bẹ́wẹ́. Wẹ́gbẹ́ lẹ́gbẹ́ yíwọ́ wẹ̀júgbọ́ gbogbo ọ̀dà. Ọyọ́ mú nà bọ̀ ọ̀dà. Wẹ́nà tún ní àjùwọ̀ yẹnẹ̀jẹ̀ n'ụzọ̀. Yẹnẹ̀jẹ̀ n'ụzọ̀. Amẹ́rẹ́kù àjùwọ̀ yẹnẹ̀jẹ̀ n'ụzọ̀. Ọgbọ́lùfẹ́ mọ ìfọ̀dásíẹ́ àjùwọ̀ yẹnẹ̀jẹ̀ n'ụzọ̀. Ndọ́gbu. Obodi chanu ụzọ. Onye gbabọdụ ikwu ibu n'ijiri ego iburu obodo mgbodugbo. Onye na-ejiri ego ebe onye nke na-agbodo okwu. Mmadụ ụlọ ọbalọ mmanwụ na-amalụ. Oge erugo. Ege na-ebute ego n'ikpe. Onye gbara ikpe obodo na-ebirite. Ebe mmanụ oke. Ebe mmanụ na wegwu jagwu ndị ya la. Wege mebe mma onye nwere ego soro oge. Na-eja mmọnwụ na-ekwu. Na-eja mmọnwụ na-ebewu. Osisi kwụrụ anyị na-edu. Ikuku ga-amaji ya olu. Ojú yẹn wò ó yẹ òde jùlọ wò náà wẹ̀. Ọjọ́ náà kéde ìmọ̀ọ́kẹ́. Ẹ̀bá ìdù. Ẹ̀bá lọ́kùn kẹ́nà tó rẹ̀ ní ọlọ́kùn náà kùn dẹ́fẹ̀. Ó sì yẹ kẹta kẹwàá mú. Ajé akẹ́nìkọ́ ìdùnnú ní ìpàṣẹ. Òwèrè ìwé bá wà mẹ́rin kẹ́sì. Ìsáyìí kò yẹ yẹ. Wọ́n dẹ́ náà bọ̀yọ̀ ìta. Ngọ́bù náà ìbọ̀lì yọ̀ fúru ya. Oyè wẹ̀rì ìbù ya mú dẹ́ pẹ́. Ẹ̀fọ́ sọ̀rọ̀ wọ́n yẹ kú ẹ̀lá. Wọ́n sọ pé ní wọ́n náà wọ́n yẹ kú ẹ̀lá. Wọ́n kọ́ sí ẹ̀jí yọ̀nù wọ́n yà gbogbo. Ẹ̀bà. Ẹ̀wù fẹ́.
obodo suru ike ka eji igwe eji n'ọfọ wee bido egwu onye ma ife ji ife ịbalụ mmewu n'olu ego bụ aka ya na-eti ya ọkụrụ m ndị odogwu mụ na nwana dị na mma na oge ebido oge erigo onye ụlọ ọgịnị oge ebido Akunde yaw yaw ya alusi yoche alusi dado na bagade kone yesu akunde wa na bagade adani gale si boyo baloje odogu balambawu wedi baloko yine ojefe moko na bagade akunde Adani gala bawa.
ekele dị na Anambra steeti niile mmanwụ na-akwa alụ ya na-eje n'ụzọ ezi ime aka nke ndezi oge machi omenugo na South Africa ka ọ na-atụta ezigbo onye ugbo n'ịbala mmanwụ onye na-eje n'ụzọ ndogwu obere mmadụ ike kwụsị na dodo zuru igbo na omegede na-ekpere m akwa alụ ọgụ na-agụ adasi igbo bụ mgbe ozi mụ ga-edozie ezewe ya chikela onye Imo steeti ayekene gị ezewe ya chikela emume mmiri na mmanwụ na-agba alụ onye na-eje n'ụzọ ebụrụ ime ga-edozie oge mmanwụ ide na Dubai niile eze Igbo na Dubai niile eze ndị Igbo n'ịbala mmanwụ onye gwụla dị na Anambra steeti ide ozi mụ kedozie n'ọdịye ojuge na gbala eze onye okwu ogorimalụ obi ihe ololo bidasi ka na-arụzi ezigbo mmiri na mmanwụ na-agba alụ onye na-eje n'ụzọ ebulu ime kedekeke dozie osi edume efu nwe chete na gburugburu niile na ndegwu nke dị n'ụgbọala etiti niile ebele tikiwa nọ na Nsụka Enugu steeti niile yebu utubere je oge mmanwụ na Finland niile ezigbo mmadụ adịrị ofele odogbubala mmanwụ ezigbo kene ebule kene keke n'oge ejifu chigbo odogwu akụbụrụ ụmụ nwanụ n'Okija niile n'Okija kwụsịgo nwanụ na Anambra onye dike gburugburu n'Okija o kwụsịrị eti emechi gburu akụbụrụ ụmụ odogwu oge mmanwụ n'ịbala mmanwụ na-agba alụ onye na-eje n'ụzọ oge ndị ebule chifu Kasimia chikwu n'Oserio the son of praying mother onye ibu fi wenu na Nsụka n'Enugu esike gburu n'Enugu sike o bụ CEO n'onu Chris Uloba esije wekedi na Biafra o bụ CEO n'onu Chris Pitin wekedi na Sabadide oge mmanwụ n'ịbala mmanwụ na-agba alụ onye na-eje n'ụzọ oge ndị eze bụla chifu n'ezigbo n'okolo eze chifu n'ezigbo n'okolo eze les eze omema
and apartment. Ebili mi gbàjọ́ gbàdàgà lókè. Oyè gbẹ̀tọ̀lù jẹ́. Oku chifu chukwe buke. Chikelue. Igwe tulofi na Anambra State. Igwe tulofi n'oge. CEO. Ilofi. Interiors. John of man, no day, no day. Yapanele, Yagaji, Malodo, Akapaluko, Fire Luna, Nanganoya Jona, Alusia, Nanganoya Jona, he went to Los Yana Lucy, Kana yo, Yana Wakuni, Oyana Januso, he went to Lodge, Namona Walo, Ndobu, Rabulu Magana, Chief Ranus William.
na kumagana na mbawu na pepe walo ifere diri ya roba na de mo ono fudiga na mbodo di chanuzo Labole mega jeje ibonine Eje baba na mi chanuzo ami chine tobu tobu na pa lo yugo tobu tobu Eje no ya kudo chanuzo ani eje nuzo obu eji Celeste na pa lo Celeste chibalo Adugbo Oya mi chinde we south local government Celeste Wata bata go bata dilo na mechi na mechi Wata bata go dogu okune januzo Wata bata go dogu okune januzo Waseli bonine Wata bata Sama una kwalo Waje wema bodanka Waje dasebu wajifu Magelo vacancy Vacancy na America Vacancy Waje na chikweyo so America ni palmo Waje na januzo Chese yo gine januzo Obodi chanuzo Ndobu ndobu Wameli wajilo lanine America Oye kanuni balambau Ambau na kwalo Ogene januzo Hapa ndobu ndobu Obodi chanuzo Ogene januzo wachifata Adana pika Valentine ndobu ndobu Omele chuku wadu na suka Weze pesi na suka Wajuna geli wadu na suka Okune januzo Okune januzo Okoya sala suka Nipeti na suka Kandebu kodoku CEO Weze pesi Weze Ewerio Weze pesi nipa kombo Ogene januzo Weze pesi pega chakulasi Dola nini jeniche kode je Mauna kwalo Ogene januzo Oye lotula disi doji manodo Oji fote moko nije Yena moto kona la Obala jubu na suka Ogene januzo Haba Waje baba bona suka Kajte nodo Wala mama se wale na suka Waje nene muwaji Wali bozoko Ozo fuli yego Ozo fuli yego na suka Holy Babulaza Holy Mamo Wala Mamo Dokinazu Ozokuli Yego Nasuka Oke Momu Oki Nejanuzo Oki Nejanuzo Wabate Zola Wanu Nasuka Odoku Zokuli Yipone Oki Nejanuzo Obodi Chanuzo Ndobu ndobu Wane David boyo kelo kuna kujewe yo Yana bawa kwekwe na kwe Wana da suri kwa baba ni mekwaji kijeji Ayu jada tilo Wega nasa mutando Wasa wanda pika Ibeku Wasa toko wano namba kwa wanine Odoku Wesi boyo bano tule Aka na zonde tepe moule Moule gowe Akuyo kene januzo Oye mbabuna huna Sambo una kwalo Ndobu ndobu
Bagene, Abaganege. Haba! Good afternoon, good morning, China. Fiji in Lagos. What's the Baganege? Jella Dog, Melody Man. Where did
na wanu na mi feke ha we mesu pa fu dike wanu na mi feke ni ne ogu efi ha ogu ya bo be fu ko no bi oji ko de mo ko ni ne wana ya de mo ogu ku mo se ha ba ayu pa di lo na tu wana ya de o ya di ma ora pa mo go waka na se mu aji o ka na fi so de we ye wezi ba fu efi ogba budike wa tu ogba budike ogba budike ogba budike wa no buju ojo fẹ mọ go wa no kuro na duwala kẹmẹ lulu kí na ju ego haba ogba budike ogu CEO Sala Electronics company wekeni na duwala kẹmẹ lulu ogba budike abẹnugbọ obodo kẹmẹ lulu jambẹlu ọkuma wọ́n fún náà fún ní kẹmẹ lulu na gbọdọ wẹ́pẹ́ nẹ́pẹ́ ìgbò wẹ́pẹ́ budike wẹ́kẹ̀dẹ́ kẹ̀kẹ̀dẹ́ tó kẹ̀lẹ́ kúlí mímú wẹ́pẹ́ budike wọ́n sì mú kẹ̀lẹ́ ṣe wẹ́kúlẹ̀ kẹ̀lẹ́ kẹ̀kẹ̀dẹ́ ṣe wẹ́kì ṣùgbọ́n mú kẹ́dùdẹ́ mú ká ṣe oye makunokuno nuku state because oye makunokuno nuku state nini wala wanya na lato kina su na kanu state kina su abagi tukwe boke jenu dini jeniche makeje bioku keje bukini wala ya kina su wezi bo madia oye makuna nuku state ni bala haba osi muke na seli lolo jeni fa lolo jeni bajukwe muke ogo bidiye oye mawa bidiyo duko joku degiye oye loni magana nefe muna oye eze mu meji fobi ola oge la ine mena oye kewe mege mekunie oge mmewe meku na China onye kewe mege megidine odogwu na China ike nke ndị ogwele mke onye were mmanụ n'ugwu site n'afọ na ndị haba onye eze gị buru oke mmanwụ na-agba haba osi mụ kenere nwanne ya chifu eze tochi azamanone haba biba onye ise si na Abia steeti niile osi mụ kene Chineke ojifu Chineke na-ememe ezigbo nwanne ya haba osi mụ kene niile ege na-eze mụ nwoke ege chukwu eze gburugburu ege chukwu eze obodo osisi ego wanu na mkpọrọgwụ osisi ego wanu na mkpọrọgwụ kere oke mmanwụ ọ bụ CEO ike mazi na chila
nínú kẹwẹ nílẹ àìtẹ́jẹ́ jìbì tọ̀ ogbó sisi ọba ẹgbẹ́ tẹ́sẹ̀ mi wẹ́jú ẹ̀bùkẹ́lù kò sẹ́mẹ̀lẹ́ ẹ̀bùkẹ́lù kò sẹ́mẹ̀lẹ́ ẹ̀bẹ̀gbẹ̀ kìtì wẹ́nu lẹ́nu pàkìtì ọ̀bù sí ìgbé ẹ̀bẹ̀gbẹ̀ mú lọ́bà ẹ̀sẹ̀ agbẹ́gbẹ̀ kìtì ẹ̀bẹ̀gbẹ̀ kìtì ẹ̀gẹ́ náà lásìkò never chill. Sing a song if I oversize the beer, oversize the stairs. The talking mountain, the talking mountain. Yeah, Musiki, I see that session. Business. Na toki dine baba wende meke lese yue Johnny Valley mwe oye gbogbo lọwọ nínú pèsè okuta lẹgbẹ wa ajakada Enugu state nínú. The billionaires legend, the billion the billion I can never miss a job of the back.
Mr. David Chika Olayi, Wachimeleze Wezo, na Laja Suka Gulugulu Nina, Enugu State, Olo Chigi Merigeze, Wachimeleze na Suka. Hey, haba, Obu CEO, and Apartment Hotel, Ampe, Retibo Doguni Balaka, Ajakata Indonesia, Webe Mukina Dragogi, Retibo Mali, Rayman Etrona, September Munebayo, Yeteka Wasimu
da